Hello ndị enyi anyị, ọ dị akụkọ dị mma nke bara uru anyị ga-ege ntị taa. Onye otu m nwere akụkọ ọ ga-akọrọ anyị gbasara anyị etu esi kpuchie ihe nke na-abụghị ihe kwesịrị ekwesị, ma nke a bụ ihe metụtara n'ọnọdụ ndụ mmadụ. Ezie, akụkọ a bụ na mgbe m dị ntakịrị, mama m siri ihe dị ụtọ na-enyekwa ahụ isi ike. O wee kee ihe ahụ, wee para ya, lee ya anya, ọ dịghị m mma, mkpuchie ya, wee zobe ya na ọgba n'ime ebe usekwu anyị. Mgbe ọ nọrọ abalị ole, ihe a wee siwezie isi nke mama m na-emigharị imi, si onye gịnị bụ ihe na-esi ihe a? Nje were ihe ọgbụgba na-esi isi ụtọ were gbaa ebe ahụ ka a ghara ịnụ isisi ya, ma emechaa ihe ahụ mkpuchi ekpuchi ya bụrụ ihe agbavọrọ, ma m were na-abara m mba maka ndụ na-ezighị ezi maọbụ ndụ nke ụgha na ihe a. Nke a na-egosi anyị na ihe ọbụla abụghị ihe kwesịrị ikpuchi ekpuchi, kama ekwesịrị ikpughe. Ya mere, dịka anyị na-ege ntị ugbu a, ka anyị gee ntị nụta ozi nke sitere n'aka Dr. Kumuyi, ihe ọ ga-agwa anyị maka nke a. Lee na amaokwu nke 3, ọ sị na aka gị bụ nke emerụrụ emerụ site n'ọbara, mkpịsị aka gị site n'ajọ omume, ọnụ na-ekwu okwu ụgha, ire ga-ekwuo ihe na-adịghị mma. Na amaokwu 4 ya sị, ọ dịghị onye na-akpọ maka ezi omume, ọ dịghị onye na-achọkwa eziokwu. Mmadụ niile na-achọ ihe efu, na-ekwu okwu ihe ọjọọ, ha dị ime ihe ọjọọ, echiche ọjọọ niile, echiche ọjọọ na ọrụ ọjọọ, ha dị ime ihe ọjọọ juru ha n'ime, ha ga-amụpụta ihe ọjọọ. Mgbanwe abịawo n'abalị a. Ruo na ị ga-esonyere Chineke n'abalị a, mgbanwe abịawo. Isonyere onye pụrụ ime ihe niile n'abalị a, mgbanwe ga-abịa na ndụ gị n'aha Jizọs. Cheta na mgbidi nke nkewa nke mmehie niile nke imeworo wulitere, na site na mmehie niile na ihe ọjọọ niile nke imeworo, anyị ga-akwado ya. Asị m na anyị ga-akwado ya. Ị ga-echegharị si n'ime ya pụọ, gasị na ajụ ihe ajọ omume a niile, ihe ọwụlawo mgbidi niile nke ajọ omume. Kraịst bụ onye mgbapụta anyị. Ọ ga-abịa na ndụ gị, ọ ga-azọpụta gị, ọ ga-agbapụta gị, ọ ga-atụgharị ndụ gị, mee ka ọ dị mma n'abalị a n'aha Jizọs. Lee n'akwụkwọ Ilu isi 28 amaokwu 13. Akwụkwọ Ilu isi 28 amaokwu 10 na onye ọla nke na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya. Gịnị ka nke a pụtara? Cheta okwu a ọzọ. Ihe awụ mgbidi nke mmehie, ihe mgbidi a niile nke ajọ omume, ihe ọjọọ a niile nke na-anọchi ụzọ, karịa ọ ga-akwatu mgbidi a, ya na ga-eme ya ka ọ dị mma, ya na-ete ya agba, na-eme ka ọ dị ike, ya ga na-ekpuchite ya, eme ya ka ọ bụrụ onye echekwara echekwa. Bụ mgbidi nke ajọ omume a, ọtụtụ ndị mmadụ aga ahụ ya, na onye na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya. N'abalị a, ị ga-ekpuchi mmehie gị. Onye nwe anyị ga-ewezuga mmehie ndị a pụọ na ndụ gị. Ihe niile bụ mgbidi, ọ ga-akwado ya, ma nke brik a ga-akwado ya. A ga-agba mmehie ọtọ, n'ihi na o nwere ya na-amụta n'ịgba mmehie ọtọ na uru ọ bara na nsọ ọ na-eweta. A na-aghọta na mgbe a na-ekpuchi mmehie, ọ na-eme ka ọganiru maọbụ ịga n'iru ghara ịdị na ndụ. Ọzọ, ọ na-ala n'iyi okwukwe nke ị nwere n'ebe onye nwe anyị nọ ma n'ebe mmadụ ọzọ nọ. Nke ọzọ, ọ na-eweta ụjọ n'ime ndụ gị. Lee n'anya, ọ bụrụ na ị na-ekpuchi mmehie, mmadụ ọzọ wee chọpụta ya, kedu ihe ị ga-ekwuzi? Ọ pụtara n'ezie na ikpuchi mmehie adịghị uru ọ bara, ọ dịghị uru nọ n'ime ya. N'ihi nke ya mere o ji dị mkpa
na anyị ga-agba mmehie ọtọ ka Jizọs wee bụrụ onye na-asacha anyị. N'ihi nke a anyị abụrụ ndị nwere onwe anyị n'ebe mmehie nọ. Ka anyị gee ntị ugbu a nụta ihe Dr. Kumuyi ga na-ekwu n'ime ozi a nke anyị na-anụ. Ihe ọbụla ka e mere ihe ahụ mee ka ọ na-adịgide na ndụ gị na-eguzo karịa na ọ dịghị ebili mmiri ọla ga-akwada mgbidi a, ị ga-ekpuchi ya n'abalị a. Mana n'ọtụtụ oge mgbe e nwere onye na-eme ihe ọjọọ, onye a dịka agwọ nke na-akpụ akpụ, mgbe ị bịara bịa wee rụọ ebe nchekwa na mgbidi ka ị wee gbochie maka agwọ ndị a, ga-ewee mee onwe gị ka ị dị iche. Mgbe ọ ga-etofụta, ọ bụ eziokwu na ị na-ekpuchi ya, na-echekwa ya, ya bịa ka ọ bịa bibie gị. Mgbe ị na-ekpuchi mmehie gị, ị ga-enwe obi ebere nke Chineke, ị ga-enwe obi ebere nke ịhụnanya Chineke, ị ga-enwe obi ebere na mmekọta nke Chineke, ị ga-enwe nzọpụta nke Chineke n'ihi na ijisiri mmehie gị ike. Mana mgbe ị mesoro mmehie a, gị si mmehie a ga-ala, mgbe ahụ ka mgbaghara ga-abịa. Onye ọla na-ekwupụta mmehie ya wee jụ ya, ọ bụ naanị ikwupụta ya. Amaara m ọtụtụ mmadụ na-aga nzukọ taa, ha na-ekwupụta onye nwe anyị, abụ m onye mmehie, emewo m ihe m na-ekwesịghị ime, emewo m ihe m na-ekwesịghị ime. Ha laghachikwa gaa mekwa ọzọ. Ha bịakwa na Sọnde na-abịa abịa, ha wee kwupụta so onye nwe anyị, abụ m onye ọjọọ, abụ m onye mmebi iwu. Ọ bụrụ na ị ga-agụwa mmehie onye ga-eguzo, abụ m onye mmehie. Ha ekwupụta, ha laa n'ụlọ ha, ha bịa n'ebe a na-agbasa ozi ọma. Na mgbasa ozi ọma a, bụrụ na ị chọrọ inye ndụ gị n'aka Kraịst, welie aka gị elu, abụ m onye mmehie, abụ m onye mmehie. Mgbe e mesịrị mgbasa ozi ọma, ha laghachikwa na mmehie ha. Ndị a ha ga-enwe obi ebere, ha ga na-arụrụchikwa mgbidi nke nkewa. Ha na-arụ mgbidi nke nkewa n'etiti ha na onye nzọpụta. Mana onye ọbụla nke na-ekwupụta ya wee jụ ya, wee sị na ana m atụfu ihe ndị a, ana m akwatu mgbidi a, ana m ebibi mgbidi niile nke nkewa n'etiti mụ na Chineke onye pụrụ ime ihe niile. Onye na-ekwupụta mmehie ya wee jụ ya n'abalị a dịka ị nwere ohere ọma, n'abalị a dịka ị nwere ohere ọma ikwupụta mmehie gị site n'obi gị, ga-ewe jụ ya, gasị aga m ekwe ka ihe ọjọọ abịaghachi ọzọ. Tie amen. Aga m ekwe ka mmehie a were ọnọdụ na ndụ m ọzọ. Tie amen. Ozuwo, agawo m ụzọ na-adịghị mma n'ọtụtụ afọ ugbu a, achọghị m ịgakwa n'ụzọ ọzọ. Onye na-ekwupụta wee jụ ya na mmehie niile nke o mewuru, obi ebere na-abịa n'abalị a, mgbaghara na-abịa n'abalị a, ọṅụ nke nzọpụta na ịchị isi na inwe ịchị isi n'ebe mmehie nọ na-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Nke ahụ ya, onye dị njikere ugbu a ịnata obi ebere Chineke? Onye dị njikere ugbu a ịgba mmehie ya ọtọ wee nata mgbaghara nke si n'obi Chineke? Onye dị njikere inyechasị onwe ya wee bụrụ onye agbaghara, bụrụ onye azọpụtara, bụrụ onye nke eluigwe? Dịka anyị gachi ile anyị ugbu a, onye nke Chineke tere mmanụ ga-eduba anyị n'iche dị otu a ka anyị wee nwee ndụ ebighị ebi ahụ. Onye ọbụla nke na-ekpuchi mmehie ya, ọ ga-agara ya. Mana onye na-ekwupụta ya wee jụ ya, a ga-enwe obi ebere na arụ ya. So onye nwaanyị, anyị na-ekele gị. Amaara m Jizọs nwụrụ n'ihi m n'obe Kalvarị ka o wee wezụga ọmụmụ ikpe nke mmehie. Ekele dịrị gị onye nwaanyị, kwenyere ike
ka ị ga-eji bie ndụ ọhụụ. Onye nwe anyị ga-enye gị ya nna anyị n'aha Jizọs, onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị. Anyị na-abịa na-ekwenyere nkwa nke ị nyeworo na ka arabụ onye ọla na-abịakwute gị na nchegharị, ị ga-achụpụ ya n'ezi. Anyị na-arịọ onye nwe anyị ka arabụ ndị abịaworo na gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wezuga amamikpe a, wezuga ọmụma ikpe, nye ha ike ka ibi ndụ ọhụụ n'aha Jizọs. Wezuga ọmụma ikpe a, nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ niile nke mgbe ochie dị. Anyị na-ekele gị onye nwe anyị, anyị na-ekele gị. Amaara m n'ịzawo ka ha nwee uwe agha nke nzọpụta gị ugbu a. Anyị kpere n'aha Jizọs. Mgbe tụkwasị aka gị n'ebe ị nwere nsogbu a, ihe ọbụla wụ ihe mgbu ha niile ga-agbafu pụọ na ndụ gị. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị onye nwe anyị maka ihe ị na-eme na ihe ị tụrụ na atụmatụ imere anyị ugbu a na ihe ị kwere nkwa ime. Anyị na-arịọ onye nwe anyị na ị ga-emetụ mmadụ niile aka ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị, gosipụta iche isi gị, gosipụta ike gị n'ebe nrịanrịa nọ, n'ebe ekwensu nọ, n'ebe ihe ọjọọ ọbụla nọ n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe e nwere nrịanrịa a ga-enwe ahụike. Ebe nwere mbibi, ị ga-arụgharị ya akụkụ niile nke ndụ ha na akụkụ nke arụ ha niile n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe na ị ga-ewezuga aka niile nke ekwensu pụọ na-arụ mmadụ niile, pụọ n'ezinụlọ niile ugbu a n'aha Jizọs. N'ebe a na igwe eji ezi ozi ebe niile, n'akụkụ niile, ma ndị nọ n'igwe n'akụkụ ebe niile, gosipụta ike gị, bibie ọlụ niile nke ekwensu. Onye nwe anyị, ana m ekpe anya niile kpuru isi mepee ya ugbu a n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ogbu dara ka ha nụ ihe ma kwuo okwu n'aha Jizọs. Ndị niile dara ngwụrọ ma ọ bụ ihe ọla nsogbu nke na-egbochi ha ịga ije, onye nwe anyị, ka ike gị bịakwasị ha ugbu a, kwụọ ha n'aha Jizọs. Ana m ekpe nye ihe ọla zara aza ma nke kansa, ihe ọwụla ọwụ, wezuga ya ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe ihe ọwụla ahụ nsogbu, ihe mgbu, ọrịa, ihe ọwụla ahụ ya bụ, ka ha kpọọ isi ala wee nye aha Jizọs. Ichi isi ebe niile, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, ihe ịrịba ama ebe niile nye mmadụ niile. Ana m ekpe n'aka nri n'aka ịkpa n'etiti gbaa gburugburu, mee ya ka o guzosi ike. Ihe ịrịba ama ga ugbu a. Anyị na-ekele gị onye nwe anyị, n'ihi na anyị maara na ịzawo, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Amen. Onye nwe anyị azawo n'aha Jizọs. Nwalee onwe gị, ị ga-achọpụta ihe ịrịba ama nke ọgwụgwọ nke ịchị isi na nnapụta nọ n'ebe ahụ. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị, nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, and ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka inye anyị na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, mgbasa ozi ọma GCK nke ụbọchị taa. Anyị mana ozi emetụtawo ndụ gị, ozi a bụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi a si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mmekwa ka anyị mata etu ozi a si metụta ndụ gị.
sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gọzie gị.